Augustine Udo Oyeka Osinu Umu Ezeope Ibe na ado o muri ani ka fado na ene no wa ana eje ka ha go nwunye nna ha ochi akwa sinu dama fa boto awechi na goto na befa anu ba fa ba awechi ta akwa ka go na awechi fa je ko ma Osinu Umu obodo ruo na da ra uku ako watala na na safra mechi so ori si ni kene tansa awe na si anno bundi omo ngala anu mo na ma ina me korita mo na ndo fa ne Jessica ba do ya kwa si aje nkoma tibese obachalo Osinu Umu obuji anyim neze na jama da ra uku obu nwadi ani ka obu n'ebe nwa ọchịtara akwa ka agba ebirije si aje nke ọma zipte mmụọ nke ike ikezefa ayo Bien. tisodere nara nwa na mmụọ nsọ biko Jesu bebe odiwe ka mkpụrụ obi a zuru ike na ndokwa ka mkpụrụ obi a zuru ike na ndokwa te ya n'obi n'ọsịsọ mee keso ya eze nwanyị Maria ebe na-eke ọra niile ọ na-anụ to draft five or shape ya kenda cheke no wakese mene ni gwe kena mari jupte na drasio sebro na nyerege ene God let see pronena others in God buma for Jesus exite Kena mari jupte na gracio sebo ananyerege eden God let see boronena others in God go for Jesus Kena Adelina Bumunya
Makanya
Thank you.
Because I remember February, I graduated more happy. The sudden Abaya March, I have changed. I thank God today. I know the idea of I have here. I know the idea is too much and let us know Mama, I own the family to her. So now I want in there and you won't go, but I know. So now, I'm a master, my village is going to who's your eye? Ladies and gentlemen, that is the level of the great created man is here. That is the portrait of great man. The great Agonego, the power factor. Of the great Amuroinego. That is the Uchiku family. Yeah, even about the yeah, overall the major or Guada Zuneku family. Amuroina money. This is school money. This is school money. Or if any, then you say 1,000. Ego. Huh? Obi Uchiku, going ego. I'm not looking at Kennedy. Only about this. Then we go back continental. Then want to want to go back. Then one year want to want to. Hey, everybody. You get that. The question by here. I go, I go, really, I come on a well and come on, away from me. Got 5 years in the last you know 1,000. The great Akosumba, the Bosa Continental, the fair and wide, the iron law, the foreign law, the importer and exporter of iron. So now, unu ruo n'ilo unu ya akụnye wa akwụkwọ ọjị unu ya agwụ agwụ
ese kwese kunuma so n'onye ka asị ka gburu ka unu ma obi unu ebu na ntị unu na-anasị ka unu eme plan unu na-efu ụkwanya m ọchị. Thank you very much. As I said before, that was the one I had this on. When it was there, the good cash already 200,000 naira. I should say 50, I will 250. I will look at it by you know, Bridges the block in the and I'm back on our well now. How about I go on? Yeah. Good nature for you. Good nature for good nature for so you know all the population. My God, no, they put to every day. I don't know. Look at the way my second when they were then you too. I don't know that's when Biko Omodiana, ọkọ ebe ọ bụ ka mkpụrụ karịa onye mkpugolo egwu n'ihe nji kwụrụ ebe a ka ọ bụrụ ndị be anyị ọsị na ọka nlacha ya ọnụ so na n'okwu o kwuru na dịka o si wee debe etu ahụ o si kwu ka ọ dị mgbagha adịghị anyị chalile living witness eso wee bụrụ so n'okwu adịrị na ekene ahụ ka ntị kwuru aka n'onu wee na-ekenekwu unu maka na onye asị ya jide ka o ji ma nọ na-eme ọfụma unu emeka ọfụma n'ebe ndị unu nọ wee gbanigide ya wee megide ya wee bụrụ na osizi etu adapta n'ikpeazụ anyị agha atụrụ chukwu maka na onye mamụ ihe niile nye mamụ onye ọ na-eke amaghị ya so ekele aha ka m na-enye unu wee sị na Chineke onye mere ka ọ dị etu a ọ ya eme ka mama unu jee yie nke ọma ọnọdụkwa ebe ahụ o wee na-ayọtara anyị nwa bụ ndị nọ n'ụwa ayịyọ nke ọzọ kwuazị na-asịkwuazị na ihe niile unu mere na ihe gbasara akwamozu nke anyị fụrụ anya onye ọbụla dị happy with ihe melenụ anyị wee na-asị na ebe ọbụla unu si wee wepụta ihe niile nke unu ji wee mee ya ọ ya abachila unu mmaji kwuru mmaji n'aha Jizọs ka m ghara ikwu wezie unu okwu daalụ n'ihi nne na-emedeme ka o delegara unu akpajike mgbe mmadụ nọ n'ụwa ya nọrụ nna ya nwụọ elu ọ nwoke bụ isi ezinụlọ onye ma ndị agụụ na gara ndị ada agụụ ada gbara ụmụaka na-aga gbara ndị ada so ana m ekele unu otu unu wee mee mmanya gbanyekwara n'akụkụ nke ebe ọ bụ iche because na ụmụ nwaanyị abụghị ha nwa gbakwa ma mekwa ndị ụmụnne gaa ihu ọrụ mere otu ahụ all these things club I went in our mother until today she always care for us and fight our battle with God Almighty so ọ na-aga ya na ikpe anyị na-akụziri anyị na-agbaziri anyị so ọ ihe aṅụrị ụmụ na-ekelekwa ndị na mochi ụnụ tụrụ anyị ihe nne because mgbe m bi ụbana onweghị gosi na mbe stranger there even in the Edugena house I live in and his wife they take me like their own son every time I akwa like uniform you know you call everything even my sitting Ojukwu so the best family I entered my mother was a very good family. They're humble, they take care. They never separate people as a stranger. They make people to be at one. That is my grateful and
and are giving you all people blessings of God to be with you forever. In Jesus'
and met us today. When you are right there, 10 years of marriage, my mother loses her husband and be a widow. So, and she's taking care of us. Now, Bambo, he met Canada. So, when my friend we know the piano. 1995, I'm going we don't work for anybody. We pay our salary from now to her death. So, August is love and unity between our families and her. Okay. I'm very grateful. We also not to Mahanya, but God have done wonders. Sorry. So all he hang on there. I don't expect it, but crowd was full. And people from all over Lagos everywhere are coming to recognize us as our mothers. Oh, I never know. Now, soon you see, I follow you. Free for now, agent note to live for 9 and they were tiger. I know, I can be no one to get with you. I can be everybody will take on the way. Okay, make up by Jim Majanafa. Patricia. Okay. I'm going about young way. Okay. Can you be a good Macamamoon with that? Amen. Thank you.